aga maruzo Onibe Conga feels that they like Trump responses Wamkidegu Umba madu kwezi okunu agedosi Sirikoda nala mana tikporo yelu ifoku onyoma awugi nisi Obu ezi omume ka na-ekwu okwu onye ruru unyi ga-asa ya ma onye kpara mmehie ga-atụfu ya na itukwu onye eziokwu Okechukwu bụ nwoke dị umela n'obi onye ezi omume mana ndị obodo shere na-ekele anaga tututu ha kwụsịrị ike kwụsịrị ya siri ka ọ daa n'ala mana chi kpọrọ ya elu ka ife ọkụ onye ọma nwụ gị n'isi ọ bụ ezi omume onye ruru unyi ga-asa ya ma onye kpara mmehie ga-atụfu ya onye kwuru na enweghị udo onye kwuru na mmadụ nweghị ihe ọma hapụ asịrị were ndume onye ziri ezi anaghị atụ egwu ọkụ obodo banye n'obodo ka anyị chụpụ obi ọjọọ ka anyị nyere ibe anyị aka onye na-ewe iwe anaghị ahụ ụzọ ọma asịrị bụ ori